Ibulu onye Igbo wee bụrụ content creator. Achọrọ m ka ịjụ onwe gị ajụjụ a. Emelu na-eme eji ọgwụ wee mee unu. Unu atala akwụ maọbụ ka eze unu si wee dị. Ọ bụrụ na ị bụ Igbo content creator, metụ onwe gị aka n'ahụ, kwuo ọ bụla ọgwụ ọmale. Kwuo ya ọzọ, ọ bụla ọgwụ ọmale. Kwukwasịkwuo ya ọzọ na ọ bụla ọgwụ ka eji wee mee unu ọmale. Ka afọ dịkwa ọtụtụ okwu first, achọrọ m ka unu wolugodu anya unu ma ntị unu wee gegodu ihe Mbaka kwuru na vidiyo anụ. Mmadụ esi n'azụ matacha everything about you. Send otu ya ga-abịa kpọta gị ọfụ gị ọkpọwa gị afa. Ya bara engine work. And ndị niile na-ezuzu ụdị ha must be careful and stop deceiving people. Stop deceiving people. Deuteronomy chapter 18:20 say, otherwise you will die. Because people have problems. Don't perpetuate their problems by adding another problems into the problems they came with. It's manipulation. If you want to be famous, there are other ways to be famous. If you want to be rich, there are other ways to be rich and wealthy. It's not through prophetic deception. Prophecy is a dangerous unit. Prophetic ministry. And every second is not the time of thought, says the Lord. If somebody tells you something, say, somebody told me. Don't say the Lord says. Onye sị gị na ya mara afa gị, kpaa afa gị, sị gị adị n'osu agwụ. Onwe nwanne gị nke ọzọ nwụrụ anwụ, nwanne gị nke ọzọ dị ndụ mee nka mee nka. Enwe mgbe unu bi na Cameroon, na-egekwe, ya ji mara ihe niile. Jụzie ya ajụjụ, kedu ihe m kụziri na UNEC last week? Ebe ọ bụ ọmachasịrị fa ncha fụchasịrị ha ncha. Quickly chago the video. Video anụnwa bụ ihe Mbaka kwuru. Ndị mmadụ wee na-adọ Ebuka obi vam vam vam. Wee na-adọkwu Mbaka vam vam vam. O nwere ihe nchọ ka unu ghọta na video anụnwa. Ọ bụ na ị ga-ego video akwa ama na ị ga video ọfụma. Ọ bụ na ị ga-ehi ọfụma, wụcha ntị gị na ka ị ga-eyalia the video. Afụgo m ndị na-ekwugasị okwu. O nwere nke si na Ebuka obi ka ọ na-agwa. O nwere onye nke mfuru na-eme video na-asị na Mbaka na onwe ya to shut up na Mbaka na-afụ a lot of things. Wee sị ka njụọ ihe ahụ na-achọkwa n'ụlọ agba Mbaka na Ebuka obi. I know that na fear bụ also akaligo that level. Mana the one say adore this video, the one say twist this video, na twist message Mbaka anụnwa. Unu na-achọkwa n'ụlọ agba Mbaka na Ebuka obi. Ọ bụ na unu megide na succeed n'ihe anụ na-achọ. Unu aka ya pụtakwa echi wee kwuo na mmụ Igbo na-abụ na-agba onwefa mgba. Unu aka ya pụtakwa echi wee kwuo na ndị Christianity afọ onwefa n'anya. Egego m video anụ a gee this message. Egego m ya nke izizi. Wụcha ntị m ọfụma sị nga ya lukwuo ya again maka ọ ebe na anụchara m ọfụma. Wee chọ ka mama nga-afụ ebe Mbaka kpọrọ Ebuka obi afa. Wee chọ ka mama nga-afụ ebe Mbaka mentionlụ Zion Ministry. Afụghọm. Webe na-ajụzi ka ezi ebe ndị mmadụ sa ebutezi meseji nke fa na-atagezi Mbaka na sị na Mbaka na expose Ebuka obi. Onye nke mfụ sị na Mbaka expose Ebuka obi. That na Mbaka sị na o nwere ndị men of God na-eme na afa na-eme ọfụchalụ fancha na afa na-afụ everything. Ọ bụ onye Igbo. Ụna amaghị ihe bụ mmadụ ịfụcha fancha, ụna amaghị ihe omini. Ụna amaghị ihe bụ mmadụ ịfụcha fancha, ụna amaghị ife omini. Afọ Ebuka obi ọ bụ ọfụchalụ fancha. Zion Ministry ọ bụ ọfụchalụ fancha. Na Mbaka na-ekwu maka ndị man of God, ndị spiritualist. Meseji Mbaka abụọ dị sọnsọ maka ndị men of God. Meseji Mbaka anụa involve ma ndị fake native doctors. Ọ involve ndị niile si na afa bụ ndị na-afụ ụzọ, bụ ndị na-egwu mmadụ wee wete ife ụzọ. Ọ bụ sọnsọ ndị pastọ. Ọ bụ sọnsọ ndị ụka ka this message na-agalụ. The one sa atagezi ya Ebuka obi. O wee dịza ka na-achọkwa unu lagba isi Ebuka obi na-esi Mbaka ka fe bụ ọgbamụfụ awọ. Unu succeed enu dịka ihe ọ dị mma. Mbaka ọkpọrọ Ebuka obi afa. Mbaka ọkpọrọ Zion Ministry afa. Mbaka na pass message because of na ọ na-afụ mpụ na awiwo na ego ozi on our society.
ọ na-afụ the way many people si ejizi ichu of na na-afụ vision na na-afụ prophecy anụ wee na-egwu ndị mmadụ wayo. Ya bụ message unu kwesị unu take a message unu spread ya ka njọ na-agwa ya bụ okwu malụ onwe fa, because asị na ya na-ekwu ma onwe ya, asị na onye agwalụ amalụgo. Anụ nchọzụkwu twist a message a ka o wee bụrụzi anọ Ebuka Obi ka ọ na-agwazi dị okwu. Jirikwanụ ya nwayọ. Ebuka Obi ụnụ na-adụ ọkwa na onye nke anyị ka ọ bụ. Mbaka na onwe ya ndị nke anyị ka fa bụ, mana oge niile unu ebulufa n'isi. Ebuka sisi na-ewute mbụ na unu niile bụ ndị na-adrag Ebuka Obi. Mgbe Ebuka Obi bidoro ministry na 2009, unu niile nwebụ onye nke pụtara oge a drag ya. Unu chegide ọntịrị mgbe ọ bịazi exp0sed go, mgbe ọ dịzi ka ministry obumbego, mgbe akụnụ ji pụtabazịa drag bịa. Ifọ na amosukwu n'ụbụ jiri na nwayọ. Ọ bụrụ na our forefathers na our ancestors ji onaisa adonwa vam wee donwa vam n'oge nke fa akaghị ịchọpụta ofe egusi, akaghị ịchọpụta nsala, akaghị ịchọpụta all those nri na anyị na-elisi na Igbo today. Ọ bụ na our ancestors so na asa adonwa vam na social media we na-adọ onwe fa. Our ancestors akarị discover ebe anyị bi today, fakarị discover asụsụ anyị na-asụ. Kedu ife anyị ga-ege ndị bụ iti ịdị na-adonwa vam all the time? Kedu ife anyị ji wee chọ ka anyị na-ekreti enmity among ourselves all the time? Ugbu a ichekere na social media ga-afụ na ọsọnsọ ụmụ Igbo bụzi ndị kacha aka onwefe ọnụ. Ọ dịzi ka anyị abụ ndị emezili ike ọnụ. Ịbata na Facebook ifu ebe ụmụ Igbo na-abụ na-adraga onwefe, ị na-ajụ ka ya na-azọ ichekisi ọbụna nwere ya na-azọ. Ọ maka ihe na-enwere isi. Onye nke asị gị ụka asịghọ, ndị nke asị gị omenala asịghọ, omenala asịghọ. Ọ ihe ka anyị ga-emegide obodo anyị aba n'Igbo ewee dịka abroad. Na ka ndị ọcha si wee mee obodo fadị ọnọdụ. Ndị China ịkọ ọrụ ka fa ji wee mee obodo fọdụ ọnọdụ. Dubai anyị na-eje, Europe anyị na-agasị, ajụ nchọrọ iju unu today bụ feji ịkọ ọnụ na ịdọ mfa vam wee dozie obodo fa. Ọkwa na action ka fa ji wee dozie obodo fa, ọ bụrụkwa mba ịkọ ọnụ. Godibunu sa drag zi ma Ebuka Obi onye ọbụla man of God kwuo pim na drag onye ahụ. Ọ bụrụ na ị ma na o nwere ihe nwelu ịchọrọ ịọfatọ ndị Igbo, ifiri na ya ka ọ bụ ime ya ọka mma, do it, let's see. Mee ya ka anyị na-afịa n'anya. Ọ bụrụ na ifiri na ndị na-eje ụka na anyị Igbo na famịlị efa na-eme na fa bụ ndị elili ngwa na oge be na-ada eje ụka, mezie nke gị ka anyị fụrụ ya n'anya, ka anyị fụkisi wee ka mma, ka anyị fụ na-ebute hatred among us. Ịba na social media today, o nwere ụtara Igbo kacha akọ nwefe ọnụ today na-abụghọ ndị Igbo. Eji ya wee mara our ancestor, eji ya wee mara our forefathers. Ọ bụrụ na kafa si wee mee fakarị chọpụta ofe egusi, fakarị chọpụta asụsụ anyị na-asụ today, fakarị discover obodo anyị nọ na ya today. Dụkwanụ n'onwe n'ọdụ. Mbaka na Ebuka Obi n'ụbọgụ today ke ndị ọ bụ ififelefa anyị nwa jiri na nwayọ. Ndị obodo ọzọ nwechalụ their own pastors. Anyị nwa nwaanyị enwe dị pastor too much na Igbo asef. Ndị Yoruba pastor fajulu everywhere. Fa nwechalụ their churches na Igbo a. Mana unu enwebi ike wee drag afa for one day. Maka na onye Igbo unu bụ ọkamma n'ezi. Abịaza n'ụlọ unu bụrụ tiger. Unu fụzi onye nke unu ebu nwanne unu na-abịa vam. Mana egwu na-atụ unu ime nchọrọ ịdrag ndị ọzọ. Jirikwanụ ya nwayọ. Daalụkwanụ.